bụ ibi ebe a ime nwanne na nwanne ka udochia ọya ka eji wee lụbata gị n'ụlọ were kpọọ gị lọlọ nwaanyị. Ọ bụrụ na di gị gara jide ego gwa di gị nyere ndị ahụ aka. Ọ bụrụ na gị nwa bụ onye aka lara azụ ego gị agbagotara jee ụmụ kirikiri ozi ndị nọ n'ụlọ ga-abụ nwanne gị ahụ tọrọ gị ma onye tọrọ bata obi aṅụrị akpa ya imeli ife. Achọghị m inwe ekara nwa ego na my family Lazuo na ekara nwa ego wee bịara one day na baya na village ọ mụ ga-ekpodo ka ihe niile ọ ba paakị moto 5 ọ mụ na anya moto 5 because onye ebi obodo Igbo biri ebe a onye ebi Abija buru ebe a ọ mụ ga na-elekọta anya na-eme ihe niile nwunye ya bata nsa moto ya na otu nsachara ya moto tibe mgbe ibe ọ ga na-eme mba obodo gị ya sa moto mba nsị ya na nwayọ ihe a bụ ihe anyị ịrịga dị ya nwanne gị iri uru oge ọdịnaka ya ịjụsịa nwanne gị taa marakwa amara na ọ na-abụ ozu sibe isi oyi ka nwanne mee gịnị onye ka unu dị bụa chetakwa na moto gbuo ofu onye n'afọ ofu onye ka unu na famili unu kịta ịtọ mana unu na-ata adị adị na mma moto gbuo mmadụ na-agba ofu ụfọ onye ka unu dị kịta na bụ unu na famili unu unu adị nwoke one mgbe ụfọdụ ụmụnne gị ndị nwaanyị ruo jesa adịara ndị nwere ego bịabịa ije ọdị adị ife bịabịa mgbe iruo na be dị ebe ni ọnụ nwayọọ mana ọba na be ọ na-akpasa ya ya aja ada arụ ala ada ndaa nwaada ọbụla nwere ike ịnọ na famili nwanne na nwanne ewegide okwu wee ruo nke iji mma gbuo onwe ha nwaada abụ onye arụ ala maka na ọ bụrụ na ịbata n'obodo ihe alaba anyị okwu nwaada na-ada ụda n'ala Igbo niile nwaada nwere right ịbata chụsi unu niile out of the compound ada nwaada na-abata obodo chụpụ ihe niile bụ ụmụ nwoke nụrụ ada na-ejebe igwe bụ igwe ritu ebe ahụ ọ nọ igwe apụta mana o nwere ihe igwe ga-eme ada na-abịa n'obodo ndị ichie niile ada gwa ndị ichie niile na onwe ihe dị ka ichie ada bịa tụchie ebe gị ma mba ya ada bata ụmụada ọrụ dịrị unu n'ala Igbo ụmụada anyị bara n'akụkụ unu ọ bụrụ na ịbụ nwaada n'ebe ọ bụla ịbụ nwaada gaa mezie dati particular place n'Igbo anyị abịaghị imezi ogbe niile na ahụ gaa n'ogbe gị mezie ya ome okwu dị n'ogbe gị ụmụada tieni mkpu n'okwu a tini ọnụ wepụta na ohere kama bieni na bụ ụnụ ahụ 1 month chụsie ihe niile bụ ụmụ nwoke nọ n'ogbe a chụpụ onye ọbụla ma ndị nwunye ha chụpụ fakpa na ụnụ anatago bụ ụnụ ịnọnụ a na otu ụnụ batara na onye kweta ihe ụnụ gwara ya onye ahụ eme gịnị ọ natabazịa o nwere obodo dị against nwaada ada ị na-arụ ọrụ gị ka ọ ịbịachi ezi nne maọbụ ada dị ọra mma ịwa ada dị ọra mma nzuzu ka ihe mepụtagwo ada dị ọra mma ịrapụ kesi ya na-arise na family kesi ya na-arise na family si dị iche iche instead of that ilezie na family ndị ọdụ gị ka ha kara nwa ego ije ebe ahụ na-emeghị oke ada ibi ebe igwe mba gara ego 50,000 naira iko lababego ada nzuzu batazie ebe gị jee dozisie kesi niile nọ n'ogbe unu onye ọbụla na n'ogbe edozie kesi niile na ụmụnne anyị ndị nke nọ na abroad agwara anyị nwa bụ ndị Igbo jis anyị tụ ibe ọnụ ka anyị Igbo niile dozie kindred fao Igbo jis anyị abịago ka anyị dozie ogbe niile ụmụada unu ga-enyere anyị aka anyị adịghị ekwu okwu ụmụ nwoke na nkewa nwunye ha butere akarịgo naanị aṅa ntị onye nwere ntị ya nụrụ ụmụada natabazianị ụmụada unu dị anyị mkpa ka anyị dozie obodo nwaada ịbata na kindred gị dozie ya taa o nwere onye ga-agbaga ihe ahụ nwaada kwuru onye gbagara ihe nwaada kwuru onye ahụ na ọ dị ka ọ bụrụ ozi onye obodo ahụ ụmụada anyị na-etikọ unu ka a gara ebe a nakọtara mmadụ jiri mma gbuo nwanne ya ka a nakọtara na mmadụ jiri mma gbuo nwunye ya unu na-emekwa m ike a na-agwụ m hapụrụ m aka ka ndị nwa je zuru onwe m ike gị na-akwụbekwe Igbo ya nwalụ na mma onye unu na-anụ chara olu ya kịta ka a na-akpọ Tattoo the Family Doctor nwa ka a na-akpọ oke nwa n'ala Igbo na oturu oke Igbo wee na-asị ya nwalụ na mma unu bụ ndị Igbo na-elele anya egwu wee na-asị udo ke Chineke na ego duru unu first of all ego na-ege ntị na ihe anyị na-ekwu ma na-etinyekwa ya n'ọlụ ya nwalụ na mma Igbo amaka Igbo bụ eze Igbo bụ ogene Igbo kara aka Igbo bụ egwu oji abụ m onye Igbo na-asụ Igbo ana m asụ Igbo abụ m onye Igbo Igbo gist